Chimeleze anyị na-ekene yi odogwu na Anambra odogwu na Nli oji moto eme ebele ị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ ọ na-eme n'iri nọ n'azụ ọ na-eme n'azụ nọ n'ilu odogwu a na-elie gị ọ na-enwe anwụle anụ nwere obi mmọnwụ agụ na abụọ oju na-eme ebele ihe nwoke mee ka nta ihe mee ka nta ihe mee ka eji abụ ya odogwu abụlọ gị na omebe agụ na abụọ ọ ga-abalị odogwu da ọbata geeti eyolo oyo a na-alacha aka mmọnwụ na abụọ anyị na-ekene yi na-ekene ife na-emele ife arọ odogwu ọzọ Chinemeze ọ bụ isi mbụ ya mma anyị bịa gwa ụmụ ụwa na tata bụ 1st Ọgọst Sọnde ka ị na-atụkwasị ofe afọ n'afọ nke ịdịba adị ana m asị gị happy birthday omebe agụ na abụ ọ ga-abalị a ga-eji eji Igbo mmọnwụ ocheta obechi ike oju na-eme ebele anyị ma ihe imenwu na Nli odogwu da-abata na-aracha aka oju ete yolo oyo oju moto eme ebere ama mmadụ onye ịkpọpụ n'obodo oyibo anyị ma ndị inyere aka na-eme ọfụma ubi n'oli a ebe agụ na abụ ọbụla mmanya asaba nyelu gị ego ọbụla alụsị nke ụwa nyelu gị ego ọbụla edi na anụ ọgụ nyelu gị mkpọrọ ya ọgwa Chineke na-ege ọbụla mmanya asaba nyelu gị ego iji ọbụla alụsị nke ụwa nyelu gị ego ọbụla edi na anụ ọgụ nyelu gị mkpọrọ ya ọgwa Chineke mere gị Igbo ka ị ga-na-etukwu odogwu Chinemeze odogwu na Nli anyị Osinachi adị mma anyị ga-enye ya ọzọ happy birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you, happy birthday. Ọzọ Chimeleze, happy birthday, happy birthday, happy birthday to you. Onye amụma ebido ụgbọ happy birthday to you. Get up.
ụbọ n'oge na-abụghị ụtọ ihe una mahawakwa n'ụbọ n'oge na-abụghị ụtọ una mahawakwa n'ụbọ n'oge na-abụghị ụtọ una mahawakwa n'ụbọ n'oge na-abụghị ụtọ ihe una mahawakwa n'ụbọ n'oge na-abụghị ụtọ ihe Deda anakwa mbe ndị mmụọ anakwa mbe ndị nwoke wụla n'eyi ya bụrụ ihe na-atara ntị gị na ndị ọrịa ya na ọdụ na-agba azụ mgba ọ bịara aga ka na n'ebe ha bụrụ obodo anyị Number one, here was the women. Can I go to bed? Aro, what's that? Can I go to bed? Can I go to bed?